Iba ekene munu. Igbo ekene munu. Daalụkwa. Igbo mmammanụ. Biko n'isiokwu anyị n'ụbọchị taa. Ihe anyị chọrọ ikwu wụ nke isiokwu ya wụ gịnị wụ polyandry. Polyandry wụ asụsụ bekee. Biko aghọtara m na ụfọdụ mmadụ ọkachasị ụmụ nwoke ha agaghị ihe anyị nwere ikwu n'ụbọchị taa agaghị awụghị ihe dịka isiokwu ga-akpa ha obiọma nke ukwuu. Ụfọdụ ụmụ nwoke ga-ahụ ya dịka ịmago dịka ihe mwakpo ma ọ bụ attack. A ga-ahụ ya dịka ọ attack on their patriarchal territory. Ha ga-ahụ ya dịka attack na ihe mere ha nwoke. Ụfọdụ nwere ike sef na suspect onye a na-eme vidiyo a si na edukashọn ọ kasa wuru nwoke a na-ekwu okwu ya. Ụfọdụ ga na-ahụ ihe a ụfọdụ nwoke ga na-ahụ ya dịka ịmago attack on their intelligence. So many nwere ihe imerime mmadụ ụfọdụ ụmụ nwoke ga-esi onwe otu ha ga-esi na-ahụ vidiyo nke ụbọchị taa. Mana anyị apụtaghị ka anyị kwuo vidiyo a maka ile mmadụ anya n'ihu, kama anyị bịa ka anyị kwuo nke wụ eziokwu dịka otu ihe siri dị and dịka otu anyị siri hụ ya, dịka otu anyị si mgbe anyị mechara wee mee onyonyo anyị mere, ihe anyị nwetara na onyonyo anyị wụ research anyị mere, ihe awụ nchọpụta ya ehụghị. So ihe anyị na-ekwu taa wụ polyandry a. Ihe ahụ oteela, ihe ahụ omenala mgbe ochie otego, onye traditional and culture. Onwe ndị ọwụ ihe taa ehụghị. Mana mma na ụfọdụ ka na-asị enecha ndị anya onwe ihe ga-ekwu na-awụghị polyandry. Ọ dịkwa ka ma tụfọ ọ dịka ebidogo narawa ha ụmụ ihe mkpụrụ mmiri a. Mana unu cool down, wee na-enwayọ onye mere ibi ya. Ofu ihe m na ya unu ka unu kawa ahụ lee ihe onyonyo a bido na mbido ruo n'ọgwụgwụ ka unu wee ghọta ebe m si wee na-abịa. Biko n'ịga n'ihu, Ogu Emmanuel wa aha m. Ebe anyị nọkwa na Imatu4 TV. Biko ọwụ na iwe onye ọhụrụ ebe a, anyị na-anabata gị ebe o buru ibu. Ana m ekelekwa ndị ochie ndị na-elebu anyị. Biko unu echefukwala subscribe na my YouTube channel Imatu4 TV. Unu gaa na Facebook, unu ga-ahụkwa Imatu4 TV. Biko klik ya na ebe ahụ edere like. Unu like ya na biko na onwe ihe anyị mere. Like ya na ya. O nwere ebe esere mgbịrịgba ebe ahụ a na-akpọ notification bell. Unu eklik ya na notification bell, pịa na ya aka. Ihe eji apịrị aka ọ ga-eme mgbe ọbụla m nwee vidiyo ọhụrụ ka iso na ndị izi ga-ebu ụzọ ele vidiyo ahụ. Biko iji wee bido, anyị na-ekwu okwu polyandry. Enwere ike ụfọdụ mmadụ aghọtaghị ihe okwu ahụ pụtara. Okwu bekee ka ọ wụ polyandry. Tutu anyị bido na polyandry, o nwere ihe mbuzo nke anyị mara ọfụma. O nwere nke mbuzo nke anyị mara ọfụma na-akpọ polygamy. Gịnị na-aza polygamy? Polygamy wụ ụdị ka alụmdi na nwunye dị na ofu nwoke lụrụ ụmụ nwaanyị buru ibu ma ọ bụ ọtụtụ ụmụ nwaanyị. Ọ ya wụ nke a na-akpọ polygamy. Eze ofu nwoke lụrụ karịa ofu nwaanyị. O nwere ike nara ha ụmụ ihe Solomon ndị a ma ọ gịnị, mana ọ karị ha n'ofu. Ihe wụ ihe onye ahụ mere ihe a na-akpọ polygamy, makwa na ihe a na-akpọ alụmdi na nwunye ọ nọ n'ime ya. Mana ihe gbasara polyandry anyị na-ekwu okwu ya, ọ wụ ihe ahụ opposite polygamy. Ọ wụ na-atụgharịa polygamy isi. Ihe ahụ opposite ya. Maka na polyandry ahụ
alụmdi na nwunye dị na alụmdi na nwunye ebe ị ga-enweta ofu nwaanyị. Ọ bụrụ na nwaanyị na-alụ ọtụtụ ụmụ nwoke, o ji ọtụtụ ụmụ nwoke wee mere di, amago dị official. Ọ nwekwa ka ụwa dị ebe ụwa na-aga, mana unu cool down. O nwere ike ịdị unu ka ọ wee egwuregwu ma ọ kwa na ihe njakịrị. Mba, ọ wụ eziokwu. Ihe m na-agwa unu wụ eziokwu. Ọ ihe na-eme eme. Ọ bụrụ ndị abịrịba ha sị gị na ọ na-agba agba, ọ ihe na-agba agba, ọ gbakwa ahụ agba. Ọ bụ ndị abịrịba ndị abịrịba ekene m ụlọ mụ dị na mma. Polyandry culture anyị na-ekwu okwu ya, o teela ndị mmadụ nọ n'ime ya, o teela people na practice ya, ihe taa. Iji maatụ, enwere obodo ndị dị ka, enwere obodo a na-akpọ Mongolia, enwere obodo a na-akpọ Tibet, Kenya, Australia, Gabon. Even na Gabon adị n'Africa ebe a, ha emeghị ọ dị legal. Ọ dị ka gọọmenti kwadoro ha, akwaghị aja n'okwu. So ihe dị official, ụkwa ihe a na-ezo ezo na Gabon. Ịga ihe dị ka na India ebe a na-akpọ Naples, a na-eme. Ị gaa na Uganda, ị gaa na South Africa, ị bịakwa na Nigeria mụ na gị na-abụ nọ n'ime ya. O nwere ndị na-eme ya ma ọ na-eturu anya ala, ọ na-anya gị ruo ala. Ebe ahụ a na-agwa gị okwu, ị ga-ahụ ụmụ nwoke 3, 4, 5 ụdị ofu nwaanyị ebiri n'ofu ụlọ, biri n'ofu ebe. Ị nwere ike isi gịnị ka onye a na-akọ ihe a? Enweghị m ike ịma ihe ha bụ n'obi, maka ihe mmata otu anyị si anụ mgbe gboo na otu anyị si anụkwa ugbu a. Mana nke a sokwa gwụ m ike ka m gwakwa unu nke eziokwu na nke na-eme eme. Mami ha bụ n'obi, mana ụfọdụ ha si na ihe mere na ha ji banye into polyandry relationship ahụ ịmago iji protect family properties. Ịghọtago ihe akụ na ihe enwe nke ezinụlọ. Mana ghọtacha m ya, ịhụghị ọ na-ele anya nwaanyị a na ọtụtụ ndị di ya, otu ha si ebi, ha na-atụgwa ihe niile atụgwa, ha da-akpa oke, ha na-share everything in common, ha na-eji obi ọma, ịghọtago, na-aghọta onwe ha, na-ahụkọrịta onwe ha n'anya. Nke nwaanyị kwa n'ọnwụ nke ọtụtụ ụmụ nwoke a na-alụ kwa ụbọchị ọbụla, a na-agba mbọ edishọn emere ya ka obi na-adị ya mma. Ịghọtala, everyday a na-enye ya attention. A ga-enwerịrị ofu nwoke ewepụtara ihe dị ka ọwụ na taa ụbọchị afọ, ọwụrụ ọrụ ya eme ka udo dị na ndụ nke nwaanyị tutu chi ejie. A na-ewere ụbọchị dị iche iche, a na-ekeri ya ka onye ọla nwe ụbọchị ọ ga-anọ n'ọrụ, a na-eme ma ihe a na-eme adịghị ezi. Iji maatụ, ụbọchị ọwụ ụbọchị Mr. John, ụbọchị ọwụ tọnụ Mr. John. Ịmago tọnụ Mr. John na o mere include ịgba night. Ịghọtala, o mere include iji madam gba night. So ihe otu ha si eme wụ ama nọ ihe atọ ụbọchị taa wụ ụbọchị John. Ihe John ga-eme tutu ọ baa ha aga na bed, ọ ga-ewere akpụkpọ ụkwụ ya, ofu akpụkpọ ụkwụ ya, o were ya ga dewe n'ọnụ ụzọ esi aba na bedroom. Ọ ga-ewere dewe ya n'ọnụ ụzọ ebe ahụ esi aba na bedroom. So akpụkpọ ahụ o were dewe n'ọnụ ụzọ, unu ọma ihe o yiri ka ya. Ọ bụ na unu lee anya, ndị a na-arụ ọrụ ụzọ, ihe dị ka ndị construction company a na-arụ iro, ụmụ ya mere road ebe anyị si agafe, ọ na-eme ha na-arụ ọrụ. O nwere signboard m na-ada ahụ ha na-eti di ya, ha na-edi men are at work, please do not disturb.
so eche m nọọ ihe shu ahụ na-arụ shu ahụ debe n'ọnụ ụzọ so ka ụmụ nwoke ndị nke ọzọ so alụ nwaanyị ahụ maa na ihe awụghị ụbọchị anyị ihe ahụ ụbọchị nke John oge nke James ịghọta so shu ahụ na-ewere edewe n'ọnụ dọ n'ọnụ ụzọ esi abata na bedroom ọhịa omenu a sịkwa na ọnwụ na oge ruo mgbe ọnwụ na onwe ka o si dapụta isi ka a mara nwa nke a amụrụ n'ime ezinụlọ a kedu onye nke tụrụ ime ka nwoke nke tụrụ ime a na-eme ihe a na-akpọ DNA test so eme DNA test amara onye nke magolo odu dị ngwa ahịa ma ọkwa na onye nke tụrụ ime nwa nke ahụ okay so oge ụfọdụ kwa na ọ bụrụ ihe dị ka ndị nọ na relationship ndị na practice polyandry ọ nwere ike ha pụta n'iro ha na-ege anya dị ka ha enweghị ike ịtụkwasị ngwe obi ị nwere ike ịjụọ ha agụọ ha sị gị mba na ọ bụghị eziokwu maka ha amaghị onye ewu ha enweghị ike ịtụkwasị ngwe obi maka ụdị ha na-emegasị ọrụ ụfọdụ kọntrị a gọọmenti na-enyebeghị ha official backup okay so mana ịbịa ihe dị ka na South Africa ndị a na-agba mbọ maka ndị mmadụ nwere onwe ha a na-akpọ gender rights activist ha agwago gọọmenti South Africa ka elegalize ya mago ka enye ha akwụkwọ ka emee ka parliamenti kwudoro ha ka emee ka ọ dị n'iwu na South Africa emeghị already mana omume emere ahụghị na ndị nọ na parliamenti na imerime n'ime ha kwadoro ụfọdụ jụrụ ajụ sị mba na ha enweghị ike ime ihe a ga-emegide ọwụ ugbu a so ndị a chọrọ ka emee ka ọ dị official ka ọ dị accepted ma ụfọdụ ndị South Africa parliamentarians sị mba na adasị ha like that na ha ga-eme otu ahụ ihe dịka na Gabon enyego ha akwụkwọ agwago ha unu ga akụwa oge adịghịzi because ama mgbe oluwa nwere ike iji wee bịa so na Gabon ọ dị legal abịa na Nigeria onwe ndị ama ndị na practice na Nigeria onwe ndị a na-akpọ ndị Irigwe that is Irigwe people of northern Nigeria ha na practice ka unu gara akwa iche na ihe a na orutebe anyị nso o rutekwa n'ọnụ dọ anyị ịmụ ihe ọchụ ya na retu ụmụ nwaanyị ji eme ụmụ ihe equality na otu ụmụ nwoke na Nigeria adịkwana surprise mgbe na-adịghị anya ndị awa gender activist na ndị na-agba mbọ nwere onwe maka ndị mmadụ ha ga-abịakwa chaba ndị Nigerian Parliament ọkụ ka emekwa ihe adopt oge so ọ na ile ihe anya seriously ile ya anya dịka otu o si dị ugbu a ihe awụ ihe na ha agbadata ọ na ha abịa ụfọdụ nwere ike iche m ihe a wee egwuregwu ma njakịrị ụkwụ ya oke n'anya na nwaanyị na ndị anya nwaanyị a na ha enjoy di na-abụ ya o nwere and di na-abụ awụ ụmụnne na-abụ a na-azụ kọmpani a ịghọtala nwaanyị a mmadụ na-abụ ịhụrụ ebe ahụ di ya nekwa onye nke a onye Tibet nwaanyị a onye Tibet di dị one ụmụ nwoke nọ na ụmụ ha bụ ndị wụsara ebe ahụ so abịa na ministry nke nwaanyị o nwere di ịnọ ọ dịghị izi ama na ụnụ ahụ ya na onye nke a dị asaa kwa ya 7 dị asaa agụgide agụta asaa ofu nwaanyị maọbụ a na-afụ ọkụ ọ na-achọ ọkụ ịghọtago ọ na-aga ama m na ụfọdụ ụmụ nwoke nwere ike inwe isi mba na mmadụ atraịkwa na atraịkwa na ihe enweghị ike ime na ndụ ha ihe enwe ike ịdị ndụ nke eme n'ihu ha mana nke bụ eziokwu wụ na o bidogo o mewego na ụfọdụ ebe gasị ịghọtara o mewego na ụfọdụ ebe so ikuku ya ịhụ na-eku na ọ na-esheki tables ọ na-eme ụfọdụ ụmụ nwoke ha na-ekute ume ọfụma ọwụ na ha nụ ihe dịka ụdị news dị otu a
so mana ofu ajụjụ m si ka m jụọ mma na-agaghị adịcha anyị mma n'ala Igbo gịnị achọrọ m ịjụ biko nọ ndị Igbo ha practice wego polyandry a ọhịa nsị ka m jụọ ama m na onwe onye ọzọ na-ege ihe anyị na-ekwu onwe onye Hausa ma onye Yoruba ma ndị ọzọ nwere ike dị na ihe anyị na-ekwu ọsọ ahịa anyị biko ibe anyị obidogo practice wee ha emewe gị ọhịa ma 240 TV ga-ajụọ biko unu ewekwana iwe ụmụnna anyị ebidogo mewe ya ọ dị possible mana ọ dị nke eziokwu ọ dịkwa nke anyị ebidogo mewe ya mana ọ na-esi m kwuo ọ nwere otu anyị si wee tụgharịa nke anyị ime otu anyị si eme ya nke ọmụ akpọrọ ihe mkpọrọ ya secret polyandry that is nke nzuzo nke nzuzo ọhịa mkpọrọ ya eziokwu ndị Igbo emewe gị ya mana ihe anyị na-eyuzu secret version of it so kedu ihe mean by secret version of it ịma na o nwere ụfọdụ ụmụ nwoke ji nwaanyị that is ụfọdụ ụmụ nwoke nugo nwaanyị ha ma nwoke ọzọ ha na nwunye ha na-edinye ọ bụghị nke asịrị ka m na-ekwu ha ma na onye a ma onye ni na onye a Chief Udo example na-eji nwunye ha oge ụfọdụ agba night mana ụfọdụ ụmụ nwoke a enweghị ihe ha ma ha nwere ike ime dịka otu o siri dịrị enwere ụfọdụ ndị mago ụfọdụ MD ụfọdụ managing director ma ọ boss na ebe madam na-arụ ọrụ ụfọdụ landlord gị ụfọdụ powerful people ịmago nọ na powerful positions of authority enwekwa ndị na-awọ ọmụ engine madam mago based on logistics iwere uche okenye na-aghọta ihe m na-ekwu na ebe m na-aga ọ ihe niile ka m ma akọwa gị maka na egbuwa gị isi egbuwa kwesịrị na-ekwu okwu ị na-ege ntị maka most of ihe m na-ekwu dị na code ama m na ụmụaka sa watch video ịhụ gị so nwoke otu isi nọkata gụọ isi si ka iche ekigodo ụmụ anyị mụrụ like o nwere ka isi hụ ka nwunye isi aga ije dị aṅa chekigodo ihu ha cheki their faces oge ụfọdụ chekie oge ụfọdụ ha na-eyi onye isi ebe madam na-arụ ọrụ ụfọdụ ụmụaka na-eyi onye isi ebe madam na-arụ ọrụ ụfọdụ ụmụaka na-eyi landlord unu that's na m abịakwa ịgba direct again na m na-akụ below the belt ụfọdụ na-eyi landlord ụfọdụ na-eyi nwere ụmụ ọnkụl ọjọọ na-abịa visit wee mgbe ọ ga mee travel ọgwụchago sọsọ mgbe ị ga-ahụ ha na yard ọgwụchago sọ mgbe ị ga-ahụ ha na flat ahụ ọgwụchala mgbe ị ga-ahụ ha na compound ahụ sọsọ mgbe chairman mee travel mgbe ọnkụl ọjọọ a na-eji abịa visit hụ na ọma ihe ọ na-eji abịa ma ọ na ọbịa ọnkụl na-eme ọbịawa oge ụfọdụ ogote madam yugot ogote madam yugot ogote ụmụ ihe biskit ndị a chinchin ndị a na ịghọta maka ha ga-eji eke ụmụaka ịghọta eji bribe ụmụaka onye ọ na-aga na ministry a onye ọnkụ na-ejikarị abịa mgbe ọ na ọga mee travel nwee ike ịhụ ya mgbe ọga na ya ọ dị possible and otu ọkụ si ama na ọ ga-emego travel ọ na-adị m egwu na-adị mata ufe egwu ụfọdụ ụmụ nwoke ma na o nwere ụmụ nwoke ndị ọzọ so manage ministry nwunye ha ụfọdụ ụmụ nwoke ma na enwe ụmụ nwoke ndị ọzọ so manage ministry madam ụfọdụ ụmụ nwoke a na-ekwukwa n'okwu ya ọ hụkwa ndị na-eme ihe a madam na-eme ụfọdụ ụmụ nwoke aka ha adịghị ọcha otu Okoye na-esi abịa akọ n'ubi madam otu Okoye si eme ogologolo ọfụ na ọga mere travel bịa kọọ n'ubi madam ọkwa otu a ka ọga na-esi ejekwa n'akọ
n'ubi nwunye onye ọzọ. Ama m na nghọta ihe m na-ekwu. Otu a Okoye si abịa kọọ n'ubi madam, otu a kwa ka ọga madam na-esi je na-akọ n'ubi nwunye nwoke ibie. O sochara polyandry. O so n'ihe nji kpọọ ya sị gị na nke anyị na-practice ihe a na-akpọ secret polyandry. So ndị be anyị wọchịkwa jikwa idea na practice ya. Anyị na-enwekwa ụfọdụ ụmụ nwoke, nwere ụfọdụ ụmụ nwoke na-akpachapụkwa anya encourage nwoke ibe ha, ihe dịka nwoke na-enweghị ike, maybe onwe ike nwoke na-adịghị ejisi ike amị mkpụrụ like that, ma nke na-ada amị amị, o nwere ike chọọ nwoke ibie ka ọ bịa ịghọtala, ka ọ bịa kụnyere ya mkpụrụ osisi ya na ministry ya, maka na enwere enweghị ike ịkụnye ụdị mkpụrụ osisi. Oge ụfọdụ a na-eme ụfọdụ arrangement ahụ, so o sochakwa na ihe a na-eme, o sochakwa na secret polyandry a na-ekwu okwu ya. Ịghọtago? So oge ụfọdụ nwekwana ụfọdụ ụmụ nwaanyị mago ndị a na-alụ, ụfọdụ ụmụ nwaanyị ndị a na-adịkwaghị atụ egwu ihe ọjọọ ọbụla. Nwunye gị nwa soro ha pụrụ ije, nwunye gị efugo, nwunye gị ọ gbanahago gị, that is she don waka. Ịma na ewu na-ata ji, ewu na-ada ata ji soro ewu na-ata ji pụọ ije, o bido tawa ji. So ụfọdụ mmanya ndị a na-ekwu okwu ya, onwedị ihe ọ gbasara ha chisara ụmụ nwoke up and down, ịmago ndị ga-abịa na manage ministry, ịghọtala, ma ọ gọọ na ya ma ọ ga anọghị ya sef. A na-akụ ụfọdụ na-akpachapụ anya were left gbaba ya throwing, onye efe n'ụzọ, ọ ya wee fu dimkpa nọrọ dịka kavụ ya kavụ, dimkpa enweghị okwu aka ya, maka gị na ọ na-egbutenwu ihe ọ na-eri. So ihe ahụkwa secret polyandry ị na-ewe, ma ọ na-asị nkwuo. A na-eme ya n'ala Igbo mana ọ dịghị official. A na-eme ya with crayfish waka. Ndị be anyị na-eme ya mana ọ dịghị official dịka otu ụfọdụ ndị ọzọ si eme ya. Biko ihe a warning, ihe ịdọ aka na ntị to everybody. Biko nwekwa onye ma 24 TV dịrị ka o jee si ka ọ ga mee DNA test. Nwekwa onye nsị, nwekwa onye nyere advice ya jee mee DNA test. Because ihe nji ekwu ihe ahụ, ọwụ ka ị gacha vidiyo ruo echi binye jeje ime DNA test ka ị maa nke na-eme eme. Because ihe nji ekwu ihe ahụ, ịnwa ya nwa si ka ijeje cheki ma ụmụaka ma ọ dịkwa education n'oge nwa m all. Ihe na-eme na Ukraine nwere ike ime na be gị. Ihe na-eme na Ukraine nwere ike ime na be gị. Biko aka m adịghịkwa n'ọbara nwa atụrụ a, ọ bụrụ na esi ka ị gaa nyụọ ịma ma ụmụaka niile a mere education n'oge nwa tụrụ ime, aka m adịghịkwa n'ọbara nwa atụrụ a. Biko ka ọ jụgodo oyi, ka ọ dịkwa otu a oge ọzọ na-abịanụ. Biko unu echefukwala subscribe na Emma24 TV channel na YouTube. Unu gakwa na Facebook, anọ na Facebook Emma24 TV. Click ya na ebe de like ya na biko unu ewe n'iwe ọkụ too much. Like ya na wutuo n'obi biko wee nwayọ nwe onye mere ibie. Like ya na Facebook. Unu ruo ebe a ese mgbịrịgba notification bell pịanụ ya aka. Ihe ji apịa aka ọ mgbe ọ na-enwe video ọhụrụ ka unu so na ndị izi ga-ebuza watch the video. Biko comment ye na this video mere. Ọ na memete ma ọkwa na mmetere ma onwe ihe nwere ike itinye ma onwe ihe dị ka title ọzọ unu ga-achọ ka anyị mee, detuoro unu ya na comment section na video. Biko unu echefukwala share video maka ọ na ewe ọchịcha ya share ya iweghara ya tụsasịara ndị ọzọ ihe ahụ ịma makwa na ihe ahụ ịghọtara ebe a ka ndị ọzọ sokwa gị ghọta ịma na ọ dịghị mma. Ibe ekenekwa m unu. Bye bye.